Igbo udo dịrị unu. Igbo mmanụ Ogu Emmanuel bụ aha m. Biko ọwụ na-ewe onye ọhụrụ na Ima24 TV channel. Anyị na-anabata gị ebe o buru ibu. Anyị na-ekelekwa ndị na-eso ụzọ anyị na-ekelekwa ndị followers anyị. Biko na ịga n'ihu n'ihe anyị nwere na ụbọchị taa, anyị kpọrọ gịnị mere ndị ọzọ ji atụ ndị Igbo egwu? Gịnị mere ndị ọzọ ji atụ ndị Igbo ụjọ? Ihe anyị kpọrọ ya n'olu bekee wụ why are they scared of the Igbos? Or why are they scared of Igbo people? N'ịga n'ihu, anyị na-aga ịghọta ihe buru ibu gbasara ndị Igbo site n'ihe ozizi ya ma ọkwa na vidiyo a anyị na-ewepụtara unu n'ụbọchị taa. Kedu ihe anyị chọrọ iwepụtara unu? Kedu ihe bụ isiokwu anyị chọrọ iwepụtara unu na ihe ozizi a ma ọ na vidiyo a? O nwere mkparịta nkata dị n'etiti onye Igbo a maara ama nke ukwuu, onye Igbo welitere isi, nwafọ Igbo, ahịa na-ada ụda. Ọ na-azụ ahịa, na-azụsi ahịa ike. Onye Igbo a na-ekwu okwu ya, ego na-erubere ya isi. Ọ bụghị na ọsọsọ ya ka ego na-erubere isi n'ala Igbo, mana o so na ndị ego na-erubere isi. Kedu onye Igbo m na-ekwu maka ihe a? Ihe a na-akpọ nwanne anyị nwoke a wụ Obi Cubana. Ama m na ọtụtụ mmadụ maara onye ọ wụ. Ihe a mkparịta ụka maọkwa na conversation Obi Cubana nwere ya na onye Hausa. Ihe mkparịta ụka Obi Cubana na ofu onye Hausa nọ na-akparị mmago site n'ekwentị ha. Ihe audio conversation. Biko maka ụfọdụ mmadụ na-amaghị, maka ndị amaghị onye a na-akpọ Obi Cubana. Obi Cubana wụ nwa afọ Ọba, Anambra steeti. Onye Ọba ka ọ wụ n'ime Anambra steeti, Nigeria. Ọ bụghị onye a na-agba mbọ ka mago ka sị ka introduce o ma ọ gịnị. Ihe onye ọbụla, ihe ahụ onye ọbụla na-anụ. Mana ihe anyị ji si ka mago ka anyị kọwaa maka ada ama onwe onye dịka onye na-anụbeghị ya ma ọkwa na onye ga-aghọta ihe mere ihe anyị ji bido vidiyo a. Onye ahụ na-azụ ahịa, na-azụsi ahịa ike. Amakwa anya dịka onye nwere obi umeala, amara ya dịka onye mago na biznes ọ na-eme. Ọ nọ na onwe ihe ndị bekee na-akpọ hospitality and entertainment business. Ọ na-arụ onwe chains of hotels, onwe ebe ụlọ oriri na ọṅụṅụ buru ibu. Ọ na-atụbata ma mmanya, ihe buru ibu. Biznes ọ nọ n'ime buru ibu. Ego ya gbara afụ ọnụ. Nwa amadi ya na-ekwu okwu ya. Ọ wụkwa onye na-enyere ndị mmadụ aka, ọkachasị ụmụ okorobịa n'ala Igbo. Tutu anyị agawa n'ihu, na mbụ nwebugo vidiyo m mere gbasara Maazị Obi Cubana na-ekwu okwu ya. Ihe njikwa na mee vidiyo ahụ, emere m vidiyo ahụ mgbe emere ihe olili mama ya na Ọba, Anambra steeti. Ọ ga-amasị m ọwụ na unu hụ vidiyo a n'ihu screen na emechi unu aga na Ima24 TV, gaa na YouTube page m. Unu ga-ahụ vidiyo a, unu elele ya. Ihe a vidiyo m mere gbasara Obi Cubana. Ọ ga-amasị nke unu gaa chọọ vidiyo a lele na Ima24 TV. Onye ahụkwa ofu onye ahụ mgbe emere ihe olili mama ya na be ha na Ọba, Anambra steeti. Na ilele ihe olili ahụ n'onyonyo,
ị ga-achọpụta na ihe a na-akpọ ego, unu mana ego na-akparị mmadụ, mana ihe emere ego n'Ọba Anambra steeti awụrụ ego n'ala, awụrụ ya n'ala, ebuturu ọnụ ego. Eji ego gbaa futbọọlụ, eji ego gbaa bọọlụ, trapụọ, ches trapụọ, pasịa, ọhịa eji ego mee na burial Mma Obi Cubana. Ihe m ji ekwu ihe a ọwụ na m na-etirie mkpu, mana achọrọ m ka ụfọdụ mmadụ na-amaghị onye m na-ekwu wee mata onye m na-ekwu. Nwa amadi a, dịka m si kwuo na mbụ, o nwere obi eji enyere ndị mmadụ aka, ọ na-agbakwanụ mbọ na-enyere ndị mmadụ aka dịka ike esiri dị, dịka otu o nwere ike isi wee menwu. So ihe emere na burial Mma ya, emere ego ka ọ mata na onweghị Chineke ọwụ, emere ego ka ọ mata na mmadụ na-akọntrolu ya. Ịchọ ka ọ gaa n'aka nne, ọ gaa n'aka nne, ịchọ ka ọ gaa n'aka ekpe, ọ gaa n'aka ekpe. Oge so iji butu ogologo akụkọ m, ọ ga-amasị m ka onye ọbụla agụcha ntị ya, chọọ ihe wee na ntị, ghọtago, gụchasịa ya ka ige ntị ọfụma. Achọrọ m ka ịnụ mkparịta ụka bụ conversation a Obi Cubana nwere with onye Hausa, maka ịchọ ka ige ntị ọfụma gbasara mkparịta ụka ahụ. Ọ ga-eme gị ka ịghọta otu ndị ọzọ na-abụghị ndị Igbo si ghọta ndị Igbo n'ime Naịjirịa anyị nọ na ya, otu ndị ọzọ na-atajiri ndị Igbo anya si ghọta ndị Igbo, otu ndị ọzọ ihe ndị Igbo na-eme na-eju anya ma ọ na-amasị si ghọta ndị Igbo. Ọhe nji chọọ ka unu gee ntị nụ mkparịta ụka ya na onye Hausa kparịtara. Unu gee ntị ọfụma, geenụ ntị ọfụma, tụọnụ ntị unu n'ala. I'm even about to call you now. Good morning. Good morning. I just saw your WhatsApp message. So I'll call Mr. Ibudu, the head of admin, so that if it is for her to scan those documents, let her scan it to me, then I'll forward it to them. Then I'll obtain the date to come and start. He's a family man. He's still asleep. All this I was expecting. This is what I wanted us to talk yesterday, but you say you were going to come back. Yes, I went to Ago. One of my friends, one Igbo guy. So his wife is celebrating their baby's birthday, and they say I must be there. So that was why I said, let me call you. So you have Igbo friends? I have a lot of them now. You have a lot. You have a lot of them. Plenty safe. If I go to trade fair now, what did they call it? If I enter trade fair, I don't buy cosmetics now. Now that is the dash me. I have a lot of them in Alaba too, safe. But most of my friends are. You have them like this. But yes, you just stand behind Buhari Bugidam. Because if you don't befriend an Igbo man, you are lost already. You understand? I don't understand. You say you don't befriend an Igbo man. Yes, because the secretive manuscript of mankind is in the hands of Igbo. They are born with it. So, and some of us, we came to meet the Igbos in a country called Nigeria. They are the original because they originated from the Kemet Empire. You understand? And that is why they think, because the secret of this world is in the hands of Igbos. You don't know? I don't know. Because they say make them not bring foreign rice. I bought foreign rice in first like yesterday. So there is nothing. You bought foreign rice in first like. In first like yesterday. And they must bring it. 16,500. Whether they like it or not, there is one thing people don't understand. In this video, they say make the ban motto. So just they do motto. Igbos, they are the Jews. They are the black Jews
And the Jews, even then, they themselves are afraid of Igbos. That is why they refuse to claim them as Jews. Because they have the same DNA. Even the same Jews are afraid of Igbos. They are afraid of Igbos. You don't know? my younger brother, my immediate younger brother, he's a major in Directorate of Military Intelligence. He is now Nigerian military attaché to Nigerian High Commission in Pakistan. They went for one intelligence gathering one time. You know, Pakistan bordered Afghanistan. You know that they went to a village in Peshawar. They met Igbo guys entering Afghanistan. What are they going to do? You can't ask a Jew to go to Afghanistan the way it is. So Igbos, they are like that. So the only thing is that when you befriend them, they will vomit the little things you will need to know to survive. They will vomit it to you. I'm working, the MD of my company is an Igbo man now from, what do they call it? He's, you know than I am now. My son is the MD of my company. You understand? There was a time where we spent more than 2 years. He was still paying us salary, and we are not getting a contract. Is that not mystery? Is it? Is that you know than I am now. Is that not mystery? It's a mystery now. Paying salaries. They're paying salary, and you are not getting any contract. And he even increased salary that period. You see? And nobody knows. There was a time even Board of Internal Revenue came to lock our office. They say this man get oil blood. He got oil well. They say he get this, he get that. If they say make he pay tax, he will pay. Even if they say make he pay 1 billion, he will pay. Is that not mystery? You see? If there is anybody you fear on this earth, it's Igbos. I'm surprised. I'm surprised to be hearing this thing from you. Now, Igbo, you go fear. Upon all this fight, where are the fights with you? Oh. You see, let me tell you one thing. Do you know why Babangida remain relevant in Nigeria? No. It's because he dined and wined with the Igbos. And that is why he remained relevant in Nigeria. You know, when Babangida was head of state, if he visit any state, he don't go to government house. He sleep in an individual Igbo house. You don't know. So, and he's a free Nigerian. Have you ever had any assassination attempt on Babangida before? After he left power? No, I've not. There is one thing people don't understand, and that is why Buhari is finding it difficult. He say dollar this, he say this. And the rate at which even people are bringing in things into Nigeria is even more than when our border is open. So, who is fully whole? That is the end of it. That is all. Do you know that in my state now, the biggest rice farmers are Igbos? They don't push our people out of farms. Now then they farm rice now in Niger State. Igbos. That is you see, yeah, of course. Now then they farm rice now. Even rice now, then they buy local rice in the north. The Hausa man has money to buy local rice. And you know, that is why the other tribes hate Igbos. Because they don't know how they make their money. Didn't you see how they took over first tax? They are like Jews. It's just like what Adolf Hitler did to the Jews in Germany. Before you know, after the First World War, before Second World War, the whole Germans were paying tax to the Jews. Even government was paying tax to the Jews because they've taken over Germany. You see? The Igbo guys, they are arrested in the airport with gold worth 1 billion. We didn't carry Igbo man the big gold for Zamfara. Did the Hausa man know where they sell gold? Did the Hausa man know where they sell gold? But why are they relegating Igbo man? There is nothing we do. Every government policy is targeted against Igbo man. That is, you see, let me tell you, the easiest way you can survive in Nigeria. You see, let me tell you, it is when you push an Igbo man, that is when you tend to survive. So when you push them, look at LG, Fuani. You know Fuani is not making money again. This man that owns LG is a distributor. Because LG now, if they are selling LG Smart TV here in Fuani for 140,000, if you go to Alaba, it's 100,000. And nobody know where they are bringing it from. You see? Recently, I want to pack my fridge. My old fridge.
I went to Alaba, they did the carton for me in my present. Correct one, original carton, sir. You see? And you want these kind of people to go to Asoro, I will be in trouble. Huh? What is it called? It's just like Arabs. Now, Arabs, they are the mercy in the hands of the Jews. And Israel is a very small country that their population is not up to 6 million. Look at as big as Saudi Arabia. Have you ever heard Saudi Arabia don't fight Israel before? Now they control Arabs now. And you want us so that if you give household of man to Igbo man, they will just turn northern Nigeria to broad daylight prison. It's not possible. Yeah. What do our people know? They don't know anything. Our people know. I saw this. You forwarded WhatsApp today. I saw what you forwarded WhatsApp today. Igbo, subhanallah. You see, that was a mistake Buhari made when Buhari came in as president. Had it been he want Nigeria to move faster, I swear to God, he would have hold a town hall meeting in southeastern Nigeria. Tell the Igbo religious leaders, the business leaders, and tell them that they should support his government. You understand? They will know even anywhere dollar is, they will go and bring dollar to push his government. Say he don't want to do it, he don't want to have anything to do with people. Look at where we are today. It's not possible now. Because, you know, if you are talking about criminals in the world, America is the #1 criminal country in the world. Didn't you know that? Followed by Israel. Because it is the evils that will teach you the sense. They will tell you that this is what you are supposed to do to succeed. You know what I mean? Which all about so you know that that the Igbos are really pushed to a tight corner in Nigeria. That the Igbos are just on the fringes of being sent to Biafra or Equatorial Guinea. You see, Chief, we should not lie to ourselves. If you are talking about the real sector of the economy, you know it is Igbos that shape the economy. You don't know. Because if you go to Mandelas now, you go to Alaba, you go to Ladipo, you go see person, just a young boy will count $50,000, put inside pocket, they go China, they go bring something. You know, if Babangida, had it been Buhari has sense, that 2015 when he became, he would have called 5, 10 Igbo businessmen and tell them that we want light in Nigeria. And, you know, and review the license where they give all these disco. By now would have gotten light. Because Igbos will go to Germany, they will go to anywhere and bring light to Nigeria. And then those importers of generators, see, we don't want generator in Nigeria. I beg, we need light. You understand? See this guy. Do you know there is one thing that people don't understand? There is this man they call Batunaji. Maybe you've heard of him. Batunaji, former Minister of Power. Power, yes. Do you know why they push him out? Do you know in Nigeria currently Batunaji is generating over 10,000 megawatts of electricity? But do you know that close to you now? You know there is a place they call he has a company. He has a company in Abia that is he has built it already. Federal government refused to buy the electricity. You know he's one of the best engineer in America. They brought him from America now. Batunaji. You don't know Batunaji? I know him now. Former Jonathan forced him to resign. Because he wants to give us light. And the evil who has been preventing Nigeria from getting light advised Jonathan to drive the man. Do you know that there is a company they call Geometrics? As according to you, if you go to Abia, they have one of the largest single private-owned electricity generating plants in Nigeria. Yeah, of course now. And the electricity that generating, where are they using them? You know, he's selling it to individuals. In Abia? Yes. Not only in Abia. He transfers electricity to other places. He said, just browse Geometrics. You see it now online. Geometrics. He's the owner of Geometrics. And another thing where Buhari made mistake is that it is people that have had, if you go to Saudi Arabia, you know this Saudi crown prince, most of his friends are black. When Buhari went to Saudi Arabia, the person that moved Saudi crown prince to Buhari is an Igbo guy now. Now this guy, boy, you got a Saudi crown prince met the guy in America.
You understand? Eh? Even Saudi, Saudi Arabia, they are a state oil company. They want to privatize it now. The 1% is Nigerian that want to buy that 1% of their shares, and it's an Igbo man. I never know all these things. There is one thing is that, you see, there is one thing people don't understand. If this refinery will work, if Buhari tell Igbo people, say, I want to refine, this man, what they call Ibeto. Ibeto has a chemical plant in Houston, in America. My brother now is the director of DPR. He's the current head of DPR. And Ibeto came to meet him that he has capacity that he can bring people to come and build refinery bigger than that of Dangote. But it is Dangote that pushed him out of Nigeria. Yes, I know. Ibeto. Do you know that Ibeto, up to now, Ibeto is paying more than $1 million on high sea. His cement are still on high sea. He wanted to flood Nigeria market, his cement at $1 per bag. Una hụ n'isiokwu ya. Ama m na unu achọpụtala ihe mere njisi unu na unu were ntị unu debe n'ala, unu gee ntị ọfụma na unu ga-aghọta ihe buru ibu. Mkparịta ụka Obi Cubana na onye Hausa nwere conversation a ha na-abụ mkparịta ụka ha kparịta. Ama m na ọ ga-emepe gị anya, ama m na ọ ga-eme ka ịghọta ofu ihe ma ụzọ ihe abụọ ndị ọzọ na-ahụghị ndị Igbo nọ n'ala Naịjirịa otu ha si ahụta ndị Igbo, agbụrụ ọzọ na-ahụhụ agbụrụ Igbo otu ha si aghọta ndị Igbo. Biko, ọ nwekwara vidiyo ọzọ m mere gbasara anyị nwawu ndị Igbo na ihe eji mara anyị na otu anyị si eme. Ọ ga-amasị m ka ị chọọ ihe onyonyo a, ka ị chọọ vidiyo a, ka ị lelee ya. Ị ga-amụta ihe buru ibu na vidiyo a. Ọ ga-amasị m ka unu gaa na Ima24 TV channel na YouTube. Vidiyo na-ele anya ugbu a nọ na screen ihe anyị na-ele ugbu a, n'ihe onyonyo ihe anyị na-ele ugbu a. Buru ya n'obi, were ahịa gaa na Ima24 TV channel na YouTube. Ị ga-ahụ vidiyo a, lelee ya, ọ ga-emepe gị anya gbasara ndị Igbo ọfụma. Ọ ga-emepe gị anya ebe o buru ibu. Gaa chọọ vidiyo a ka unu lelee ya. Ihe gbasara anyị, vidiyo ahụ nke anyị. Unu gaa lee vidiyo a, emechi unu ga-ekele m. So ihe ahụ ịgba ama onye Hausa gbara na mkparịta ụka ọ ga-amasị m ka unu ghọta ofu ihe ma ụzọ ihe na-abụ na ya. Onye nwere ntị ya nụrụ. Ekenekwa m unu. Biko, unu echefukwala ịsubscribe na YouTube channel m Ima24 TV. Unu aga na Facebook page m, ebe ahụ edere like, unu eklikie ya. Ebe esere mgbịrịgba, ebe esere bell, unu eklikie ya. Maka ihe unu ji eklikie ọ ga mgbe ọbụla m nwere vidiyo, maka ana m enwe vidiyo kwa ụbọchị Mọnde ọbụla. Mgbe ọbụla m nwere vidiyo, ka o nwee ike ịpụta n'ihu akara ngwa unu ji elele m. Biko, unu echefukwala iwere vidiyo a tụsasịa ya, kesasịara na vidiyo, maka ọ na ilechaa ya ikesaghị ya, ọsọ gị ga-ama ihe nọ na vidiyo a, ndị ọzọ agaghị ama. Biko, ọ ga-amasị m ka anyị nwee na vidiyo ndị nke ọzọ anyị nwere na akpa ebe anyị na-edewe vidiyo ya na Ima24 TV channel na YouTube. Anyị nọkwa na Facebook. Ibe anyị ka emesịanụ.